ndị banyị ndị owo na-ekenekwa m ọkwụ na afọ ya na-asị mmadụ na desperation adịrọ mma. Ọkwụfụ desperation ya nwa bịa na-elide mmadụ to witchcraft. Desperation ga-eme gị na ime something without proper research, without following the due process. Imechazia ihe n'ime la bụrụ n'efu. And ihe na bụ sign of witchcraft ka ime na mmadụ mere. Ka ime na efu na ọzọ mere. Ma ngwere gị na-eme the thing, make your research ka ịmalụ process ya bụ onye take before ya bụ onye wee achieve your achieve. Gịnị mere njekwa kwa tata? Maka mmadụ na-abụ m na afọ n'iru screen marketer a na-akpọ Hilda Baci ya na Chef Dammy. Unu ga na-afụgo ihe na-eme since 2 weeks ago ka Dammy si mapụta from nowhere ebe aka nọkwa na-eche ka mama ndị Guinness World Record ọ ga-enye Hilda certificate. Dammy nke onye Yoruba mapụta nwekọ bụ n'uche ya na-abịa na nwekọ bụ na Hilda bụ onye Igbo. Past ya dupụta ya na ya bịa mee nke ya ka o wee ma maka kụchapụ effort nke Hilda. So ọ nọkwa na-eme challenge nke na ya chọrọ igo ọsị na-ewezi na ya chọrọ igo 120 hours ebe Hilda na onwe go 100 hours already. Ya wezi na ya nwachi ya nwa bụ Chef Dammy chọzi beat record nke Hilda. So anọkwa na-eme the thing since last 2 weeks. The thing na-cause commotion, ndị na-eme argument na-eme, ndị nke support ga support ya, ndị nke dịkwa against ya dị against ya. Ka a na-eme ihe dị na Hilda na onwe nọkwa na-eche ka ọma ndị Guinness World Record a ga-enye nwere certificate nke ya. Ya ka Chukwu mecha mee amala dị n'ime this week abala n'ime this week a ndị Guinness Record wee bịa nyezie Hilda certificate nke ya. Iti wee tọọ ndị Nigeria ụtọ. Mgbe eche certificate ya o mere 2-3 days later, Dammy na onwe ya nọ na-eme nke ya nọ na process isi nri nke ya o megoro almost 3 days. Ya nwa na-akọ Chukwu o mee 120 hours. O mechaa mee 120 hours ya. Mgbe o mechara 120 hours, Nigeria asị m ndị nke sọpọtụrụ Chef Dammy na ya ka amasị ya ma ndị Guinness World Record ga-emezi approve na fan recognize kwa ihe ọ na-eme. Ndị Guinness World Record wee dete message that na Dammy did not submit any document for them. She did not apply for anything. That na father are aware of her mission to break the record. So now what all this in kind of today na fuka niile a Chef Dammy na past ya ma ndị church gang up we na-eme afụfụ niile ọta for 4 days apụgo ihe na n'ihi na. So kita na ya Dammy na-agbaza ya that na-agbaza ndị Nigeria today na that na after ka ndị Guinness World Record that na ihe o mere na fair they did not recognize it. Na ka emealizikwa ya bụ challenge again. They will cook Anthony again. One about Nigeria that Nyaga Mezia in the next month. Nyaga embark is on 150 hours. So you be na we able lesson Delon Obuna. You be a memo wa. Emina na madu meru. Ichi mi obi chi memo wa. Meya because no actually me. Because here have what I want you tata. Belna. You million not limia. Because record that it since Ukutere Okumakia. Even self, I don't just have no navigate we're going to sing the same, not the call also, or the command lazy. We can get up when the pastor and the member. So if you go now, Ekona can demand like me, can make my image and not the Machanagini. If you name something in the make a research. Kemalo the due process you get follow. Go without people wasted effort. Imagine God no collapse now that process on when it's in the 120 hours. No goes to collapse or the rush you not survive there. Last after when I walk that you may just wasted effort. Kezi komo kalidna in the family when I could be kaikata. I'm going to make come make you on somebody. Maybe new channel going to come Hilda bụ onye Igbo ka ọ bụ. Then that hatred had different emails when I'm going to tell you which is challenge with the record. Ebe na-ebere Hilda na onwe record nke enye. Biko nke ya abụrụ ya on the line.